ịma na ekwugo ọtụtụ mgbe anyị na-anụ ndị Igbo ka ha na-akatọ na ọ dịrọ mma ka Tinubu si wee pụta ịzọ ọchịchị a. Kedu ihe nwere ike ikwu maka nke a? Ife mere ya bụ na otego ọchịchị abụgụbara ya agụụ ugodolo oge emelie chairman APC na onwe ka esi wee nwee nghọta na ọbụna Buhari achịsịa olutue mana ọ bụ na anya ndị ya katagola arụ adịsịrọkwanụva ka anyị kwuo eziokwu. Tata adị m 75 enwe ike na-ene m anya iru m a na-egbuke mbụsọ mma ọ bụ na m agwa unu ọgwụ one nna anwụ emeelu m ebele ọ na-etu a ka o si wee dị ndị a bụ unu na-ene anya o nwere onye nọkwata anụ ọ ya abụ ivele ma sị ọ dị mma kwado unu nwoke a bụ ka ọ pụta emeji ọ pụta obiri n'obodo oyibo a na-agbụ ya ntụtụ ya na mụnwa akwadoro ka ọ bụrụ ya ncha ọzọ ọ bụghị anyị achọba isi anyị na ndị ofe mmanụ ma anyị nwee mmekọ oge nke Zik o nwere anya na-akpọ Adeniro Ogunsọ ya nya na ya si etu ade oge nwoke a mesị nwụrụ ndị Igbo niile nọ na Lagos mesi shop ba wee kwa nwoke a amalụmya Zik gwakwu nka nya na ya si wee dị ya na ife na-ekwu bụ onye ọbụla na-asị na ndị Igbo na-akwado Igbo nke bụ ala ka ọ na-apụ ịghọtago ndị Igbo nwere ike kwuvive sọva kaba nwee ike nọkwata n'ebe ba na-azụ si ya bịa mana ọ bụ na ichebe ibe bụ ililo ndị Igbo niile ililo ndị Igbo tata bụ biko nyekele onye Igbo eve ka ọ chịa obodo anya na o nwere onye kotele okwu ya bụ ebe anyị nọ n'ime ya na onye ọbụla na-asị gị n'ala Igbo na-akwado Tinubu maọbụ onye ọbụla si ebe awa bụ ndị na-eme ya bụ ka o yesi wee dịrịva nwa mma ọ bụ na-asị anyị onye malụ ka ibe si wee dịrị ya na Naịjirịa maọbụ n'ala Igbo ya mere uchie o nwere onye Igbo ya enwe ego mma enwe maka na ndị ana m asụ Hausa elegerede masịalụ ndị ya nọ n'isi mana agba m ọsọ wee nata nọdụ ovu ebe sị ka mụ na ndị Igbo nọdụ mbọsị ya mma ebe dị ọrụ Buhari bụ onye ijitu m ama ụmụnne ya na ma obi onwe onye gwa m okwu akwa ka o si adị ya na onye ọbụla na-agbakiri ya na bụ ka o si wee dịrị ya ka o si ekwu mana ịchịkọzi ya ọnụ ife anyị nwa chọọ tata bụ onye Igbo pụta ka anyị tiri ịgba sovie ọ na-ada ada anyị na ya adaa ọ bụla agbanwe egwu anyị na ya agbava mana onye bụ ibe ndị Igbo chọọ ebe ma gwa gị